Osimunne. Ozugbo nya nọkwa na Abuja si obodo oyibo ọzọ mapụtakwa again. Ya etinyekwa isi lebe ihe nya nwere pakoba everything pịa obodo oyibo nwa agakwa ahụ. Na ka na-akọla anyị ihe a kịta na ya n'obodo oyibo. Osimunne na ya n'obodo oyibo. Si bụ mana mgbe afọ ha jụrụ na ha ama ndunye enwe ya. Na ya na-egokwa ihe, na-ego nni nwa, na-ego everything, na-ebunye ha. Na-enye ha ego ha ji take care of the child. Mana mgbe ya kwadosizila obodo oyibo wee jebe obodo oyibo, na ada enyezifa anything. Ya welu n'obodo oyibo Chukwu mee dị ebele ya enweta ọlụ bido lụba ọlụ. Papa ịghọtago, ọ na-agakwa. Anọgide olu one day, uncle ya wee kpọọ ya, wee sị ya na papa ya sị, papa the girl sị, na mgbe ọbụla isi ji ọlụ fe oyi, fa abịa, fa edozie, fa anụ akwa di na nwunye, na ihe a ka ọ gwara ya. Ya wee sị ya, na ya ghọtara isi nke anụnwa, na ya yogo ha ka a ga-ayọ ha. Na ihe uncle ya gwasịrị ya, wee decide ya ka akpọọ oge ya nwoke. Maka na ya da akpị ya since afọ. Ya wee kpọọ ya ha bịa ka ha kwuo okwu. So, time ya tile na phone ya gwụ, ya kpọzi ya. Si m still obu nwa ya na-emie, ya dịdele anya na-adagali maka ofu nwa anụnwa. Nwa ya nwaanyị, adị ya nwaanyị, nwa izizie. Ya pa ihe a mba. And then ya nukwulu na nwunye hapụọla ya parents ya wee gbagokwe Lagos ebe ọ na-alụ ọlụ. Ọsị m mba. Ya buo ihe acha, na-ewosighị iwo. Ya wee kpọkwa nwunye. A na-asị ya onwe ka a ga-esi wee kwulo na ịgbagolo n'ọdụ ọkụ atọ ọsị m ike kwụlụ ọtọ wee gwa ya. Ya wee sị ya biko, etela ugbo etela ose ya gbaghalị ya. Eyọtago. Kafa wekenelu maka nwa chigheta azụ. Na onwe ka ọdụ na fa na-abụ ya eji maka ife nwere isi na ọdụ wee gbasaa. Afọ ịghọta. Kafa welu maka nwa chigheta azụ bidokwa ebe fa kwụsị ka ngwa anụ nwagala itote na-anụ na mami anọ side a, papi anọ side a, na onwe ka ọdụ na ọ na-emekwanụ ka ụmụaka too ọfụma. Yobi ya nọ. Ọ na-agba ihe this girl gwara ya. Na ọ bụ na ọ chọọ ka ha mee ko parents ịmagolu onye eduododo, onye eduododo. Ịmagolu ụdị ife ahụ, ịmagolu onye edulu for sometimes, onye edulu for sometimes. Na ya chọrọ. Ọ sị m hey. Ya na-ayọ na-alacha nwa anụ everywhere. Ike asịkwa. Ọ sị m iwe wee wuo onye. Ya wee sị ya. Na asịkwanụ si kwuche mee na ọ gị melie ajọ ife. Na ọ gị melie ajọ ife. Na the only thing ya mere bụ na ya gwara gị after all na eju ọkwue. And na ya nwa amọrọkwu. Mana ijelu be nne gị na nna gị si na ya nwere ọya obili na aja ọcha. Bịa be nne ya si na ya nwere ọya obili na aja ọcha. And ke kwụsịrị ife for one day na Syria sorry. Na Syria ndo maka ihe ikwu n'isi. Ịmakwa ihe bụ isi na mmadụ nwere ọya obili na aja ọcha o mesi ọ bụ na o nwere. Ịmakwa ihe a bụ defamation of ihe a. Ka ọ na ịgbọrọ. Na for one day Syria sorry, ndị bụ na Syria sorry. Ya wee bịa na nke bụ the second time. Now ya na-ayọ gị iwe jụ. Ọ sị m ike kwụlụ ọtọ gwa ya. Ya wee gbazi anya nkịtị na ya kpọzi ya na phone. Ọ sị m nne na kịta ịgwa anyị eziokwu. Na-enwego another lady ya na ya na-abọ na-akpa. Which nya ma bụlu the lady self before ya wee nụba nwunye nwa. Na ihe gwụlia ike n'ihe a niile bụ nwa ya nwaanyị. Ịghọta. And no maka ka aja ayọla ihe a niile ya na-ayọ. Na ya na-eme ọfụma kịta mana ya desendele ha anything. Ịghọtago. Mana mgbe enụnwa ya na ya na-abọnyọrọ onyinyo nke ikpeazụ na ya gwara ya wee sị ya isi na ị ga-akpọdo nwa afọ kpọdo na nsogbu adọrọ. Mgbe ọbụla ike ji wee gwụ gị ịkpọnye m nwa m. Ọ bụrụ na ọ na secondary school fine. Ọ bụrụ na ọ na primary school fine. Mgbe ọbụla ike ji gwụ gị kpọnye m nwa m. Ọ sị m na ịgwa m eziokwu na nwunye bụkwa ezigbo mmadụ. Na nwunye ịghọtago ọ bụrụ na ajọ mmadụ ka ọ bụ kama na mami ya nwere strong control and other things ebe ọ nọ. No ife mami ya kwulu ka ọ na-eme na ya mara ma ọ na control kwueturu the spiritual ebe a si aji ekwughelie ọjụ na ya ma nkwugheli because na nwunye na-agba mbọ na ezigbo mmadụ ka ọ bụ na ka ya na-abọ bi na ya nara abọda ọ ga-eke ikpa ọ ga-eme nke ahụ. Ịghọtago na asịsị kwucha eme na ọ bụ na mami ya hapụ ya na a good wife ka ọ ga-abụ. Mana still na ihe mami ya kwulu ka ọ na-anụnụ ọ na-ekwelu mami ya egwu. Ọ sị m nne ya chọrọ ka people tinye okwu ọnụ.
kedu ife nya melụ now, kedu ajọ ife nya melụ now fejire wee ya agbaghali ya, kedu ife nya melụ now na a ga-asị na onye anwa bụ ife ya melụ nya ji wee gbuo the woman egbuo na-abụghị sọsọ mgbe ya tilie ife ọsị m nne ya ga-emuvu kwenu on ya try go na ajọ ife nya malụ nya melụ bụ na ya gwọrọ nwunye wichi ọjọọ kwue maka na enwe ama akwụdi na ọkwa afọ bụ ọgwụ ife dị otu a ya na mgbe ya tilie ife maka na ekwesịrị iti nwunye ife na-ewegola aka nne ya onda kpọnye m famili m fajụ kpọnye m nwa m fajụ na ego nya melụ n'isi those girl ka dọkwa n'isi mana kịta na-decide gị move on ya kwesị ka ndị mmadụ tinye ọnụ n'okwu ọ bụrụ na o nwere ajọ ife ya mee ọ bụrụ na o nwere ka asị wee mejọ those girl segwe ya n'ife ọzọ ya chọrọ ịma bụ onye kontinu na-ayọ those girl maka nwa ya maka na ya fụrụ nwa ya n'anya ka onye move on kwụsị ịyọ ha na ya try go na ka a na-agwa anyị ha na nwanne ya nwoke afụ sef na-agbatala ha elder brother ya anwụkwugo na just chọọ imuvu on chọọ ka ndị mmadụ tinye ọnụ n'okwu a kedu ife kpata na mmadụ ga-ekebe mmadụ nwa ya ọma nkwekwu ka ọnụ dị ịnọlube di gị ịnọlube di nwa gị ị na-akọntrolu fa wakana na m ife dị na mmadụ ịkwụla ọtọ na-asị ka m gwa gị eziokwu ọma mbụ m mana ọ bụrụ na ọmụnwa bụ mama those girl ma nkwulo ma mekwuro ihe a bụ a good prayer. It's a good prayer. It's something that you can do for your daughter. Yes. Onwere ife ọzọ aka ọbụla ji nwa m nya hapụkwu ya ebe ọbụla o si jide nya hapụkwu ya na ife nchọkọ ọnụ dị ọfụma nya gabala ha agaba ha kpata ego ha mụta ụmụ adụlụfa na mma ise gwakene m ife do n'ihe a. It's like a prayer. But this woman jụ na ọma mmie wechibisi na onwere ife do na nwa akpa ekebụla ọnụ. Yes. Because it's like praying for your daughter. What is there? It doesn't matter. Prayer is prayer. It's not like an asigi go talk menka. What is this? I don't understand about it. The genesis of everything in this marriage. Yes. Mana onye jini ihe nkwulu we Georgia just it's just my opinion. No, you have to go, so your own is needed as well. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this man aka iji ma ife ọ ga-eme ma ya kwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.